Ndị be anyị ekenekwa m elu otu anyị mere. Aha m bụ Dr. Ogechi Sylvia Eze. Awụ m dọkịta na-arụ n'obodo Igbo. Echi m ọrụ na-abata. Asị m ka m kwuo okwu maka ihe anyị na-akpọ defibrillator. Ekwugo m okwu a na bekee, m sị ka m kọwatakwara ya na asụsụ Igbo maka ndị ga-achọ ịma ka esi eyuzu ya, ndị nwekwara ego eji egote ya, ebe inye hospitals, community hospitals anyị, maka na ihe a na-akpọ defibrillator ọ na-enyere aka ịzọ ndụ ndị mmadụ. So ọwụ ihe a n'ebe a, defibrillator ka a na-akpọ ya. Enwere m YouTube channel ebe m kọwatara maka ihe a na-akpọ basic life support. Ya bụ ebe mmadụ collapse ya ma mmadụ faint, ịbịa iwere aka bido pịwa onye ahụ aka n'obi. Akụziri m otu esi eme ya. Ịbịa ị na-apịa onye ahụ aka n'obi, o mee ka obi onye ahụ tete, onye ahụ agbake. Mana a na-apịa obi ahụ, enwe ndị ọwa a ga-awụ na apịcha obi onye ahụ a ga-ebidokwa ọzọ. Ihe a wụ machine, ma ndị a na-elecha fim ndị mba ofesi ma modern Nollywood films apụtacharanụ. This machine wụ ihe a na-etinye n'obi mmadụ, enye onye ahụ shock. That shock ga-eme ka obi onye ahụ malite. Enwe ndị ga na-asị ama m ihe ewu ihe nke a, ihe na-enye shock ọ nọ ga-egbu mmadụ. Mba, enwe ihe mmadụ ga-eme before you use this machine. Ọ na-awụ most times a na-eme a na-apịa onye ahụ aka n'obi, nke a na-akpọ CPR. A ga na-enyekwa onye ahụ oxygen. Ị chọrọ use this machine, ị ga-adị sure that ewepụla the oxygen, because I hapụ that oxygen ebe ahụ with this machine nwere electricity, o nwere ike cause explosion. So a ga-ewepụ the oxygen. Ihe ọzọ a ga-eme, ọ na onye ahụ yi chain, ndị bọbọ ya na-eyicha gold chain, adọpụ the chain. Ọ na onye ahụ enwe ụdịrị ọgwụ ndị mmadụ na-ete n'ahụ ha dịka gel. Ewepụcha gel niile, were akwa clean eche obi onye ahụ kwesịrị dị very very dry. Ewerezie this thing tinye n'obi onye ahụ, etinyezie ya ebe ahụ, ọ nọrọzie gwazie gị ma ị ga-enye onye ahụ shock ma ị ga-enye ya shock. Ọ na-adị mma ka anyị mụta ka esi eyuzu machine a, because eme ndị ga-asị hey, ụjọ na-atụ m, ama m ka esi eyuzu ya. Enwecha ndị na-akụzi nkụzi otu a na-eyuzu this machine. Okay, ebe a m nọ wụ na Derby City Center. Ịgacha n'ilo nnọọ ebe niile ịhụcha these machines. Ihe awụ machine kwesịrị nọ na all the public spaces. Ekwesịkwara inwe ya na hospital as well. Achọrọ m ikelekwa ndị Derby City Council mere nnọọ ka enwee this defibrillator. Lee aha ya n'elu ebe a, hụra ya, defibrillator. So like ihe m ji kwuo, ọ na-eme ka obi mmadụ tete, onye obi onye ahụ shock, obi onye ahụ etete. Maka machine a, ndị mmadụ mechaa collapse, ndị kwesịrị ịnwụ anwụ ha zọgo ha because of this machine. So ndị be anyị ka anyị mụta ka esi eyuzu ha. Anyị nwecha online courses ndị a na-emecha. Anyị nwa nọ na health care field, ma ndị carer, ma ndị nurses, ma ndị paramedics. Ọ na-adị mma ka anyị mara ka anyị na-eyuzu this machine because ọ na-enyere aka. Ndị be anyị ekenekwa m. Enwekwa ajụjụ ọbụla unu chọrọ ịjụ, biko tinye ya na comment section ka anyị na-ekwuru na-aga. Ndewo m.